na ya ga-akpụ marriage pastor gwogwo aga ekpo ya shake ya from foundation kpọọ ya gwogwo kpọọ ya jaja were ntị n'ogwu m n'ọnụ m egwu ọka na ntị n'ihi na asọ ihe onye na-amaghị ibezie. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m heartbroken n'anya mmiri n'ọnụma sị nne m gaa n'ihu ya sị na ya na di ya matara na ha mata ihe dịka enyi na ịdị na mma ya na di ya bịa fọlụ bịa wụrụ na ihe ọ ga-awụ ka ọ ga-awụ ya na di ya baiga n'enyi di ya mezie ya introduce na chọọchị ebe ọ na-aga ya ruo na the church the very first day ya bịara chọọchị the day pastor na-abịa chọọchị bịa ekwu okwu Chukwu chọọchị gbawara da onye ọbụla aṅụrị obi aṅụrị ya na-elezi na-ekwu na the man arịala ọrịa for 3 good months obiliteghị n'ute ọrịa na ọrịa teela ọrịa ya ha aka the man ekwu okwu Chukwu kwukwe n'okwu ka onye nwere grace ka onye nwere calling ka onye Chineke kpọrọ zie ya ozi si ya gaa n'ihu ọ sị ya likecha sermon that man otu o si kwuo okwu Chukwu that day mmụọ ya nabata the church ya soro enyi ya nwoke then wee enyi ya nwoke kpewe the church na-aga the church ha na-aga na church no problem ya na ya abụọ na-emekwe mana n'ime ọrụ na mma ya na enyi ya nwoke ha anọketebeghị elu bed for the first time enyi ya nwoke si ya mba na ha ga-enwe mmekọrịta nwoke na nwaanyị ma ọ wụrụ na ha lụọ of which marriage ha na-abịa mgbe na-adịghị anya n'ihi na ebidone the journey o propose ole ya na-ele ya si na ihe ọ na-egbuzugakwana ya na ọ na-awụ mgbe ụfọdụ ya hụ na some marriages na-awụ ebilduru n'ụdụ a o ruzie mgbe ha bịara bịa lụzie bịa chọpụtazie na ha enweghị bedroom compatibility ka enyi ya nwoke si ya no na ọ wụrụ ebe ahụ ka ọ na-aga no problem na ọwụ na ike ọ dịkwa ọ si ya gbarikuru na after na ya mara mma nwaanyị na enweghị ihe eji emere ya gaa ọ si ya na enyi ya nwoke na-agaga chọọchị aga chọọchị nụ pastor of that church bịara that day after that day ọ bịara nyecha okwu Chukwu e celebrate chanya for recovery the man alaghachi hakwa back to ute ọrịa enwetaghịkwa ozi na ọrịa ya ha bịachi hakwala agaghị ụlọ ọgwụ enweghị ha n'ahụ nothing ọ ya ka nke ya na enyi ya nwoke na-eme ihojie nwunye pastor wụzi onye na handle ihe gbasara church activities ma okwu Chukwu ihe niile na-abịazi through ha because gịnị di ya arịawala ya na one day enyi ya nwoke akpọ ya si ya that na mom ị ga-like ịhụ ya briefly na ọ si ya bịa na o meghị invite na ọ mana ihe a na-aga ịbanye n'ime na ka addition na mom ị chọrọ ịhụ ya onye si ya sị ya ejikecha ka nwa zụrụ azụ gawa n'ihu nwunye pastor ya erutele n'ọfịs the woman eshinishi lege leruo ya anya n'ụkwụ ala ekele ya kelere ya o kwedịghị ya ekele ọ na-ele ya anya just na scan ya ọba na ọ bana n'ime mmụọ ya ekwukwenụ okwu o bido ime interview jụwa si ya na enyi ya nwoke na ya abụọ chọrọ ịlụ like he told her na ya abụọ agaala n'elu bed ha emeela kwakịrịkwa ya si ya n'oma ọ jụọ ya si ya onwe na enwe na enyi nwoke mgbe ya si yes ọ jụọ ha ya again si ọ gịnị wụ ọchịchọ ya n'elu bed ọ na like sokiriwe ya na like sokiriwe ya ele ya si na ya ọwụ na ya na ya dị too fond of it mana ya ga-ewe ya as it comes na enweghị problem with that jụọ ha ya again na ele size of ogirishi ọ na-like ha agbagagba ka ọ na-like ha minimum ka ọ na-like ha small ya si enweghị problem na ka ọbụla na ihe ọbụla Chukwu nyere nwoke na ọwụ ihe o ji aga na enweghị mgbe size ji awụrụ ya problem ọ sị the woman as okay na ọlụkwana di ka otu ọ ga-eshi handle marriage ya ma ọ bụrụ na ọ mechaa chọpụta na di ya cheating on her ya sị okay n'ihi na forgiveness dị necessary in every union na ya gaghị ahapụga di ya n'ihi na o cheated on her the woman ajụwa hakwa ya again na what of onye o cheated on her with wụrụ somebody related to her wụrụ somebody ọ na-ahụ every day ka otu ọ ga-eshi na ya ewekwalewe ihe eji ajụ ya distance na ụta ya wụ ya wụ nwunye pastor na ya na-enweta cases dị like this from different women from this church ihe eji ama ka ya ma the similarity mara ma o nwekwala amamihe mgbudo obi ịba na this marriage for what it is ọ si agwa the woman si na enweghị problem na enwe ihe di mere ya na-agaghị agbaghara ya
mana ọ depend ma ọ ga-akwụsịkwa ihe ahụ mere ya o ji mesi iwe. Ọ sị the woman ewere anya wụọ n'ime mkpụrụ anya zaa okwu ha okwu ya sị oke nsogbu na o mechasizie ya that na dịka ya na ya abụọ nọ na-ekwu this na ya nwetara meseji na marriage ọ na-aga ịba with that brother na ọ gaghị last mana enweghị ihe ekpere na-agaghị eme ya one kind na one si lele ihe nwaanyị ka hụrụ n'ime mmụọ o mere ya bịazi ka o wegi iwe or something ya barikoro larute enyi ya nwoke ajụ ese ele ihe akwụ ya gwachi enyi ya nwoke ọ dịdị ho bodad ihe niile ya kọgara enyi ya nwoke ihe ọ nọ na smile na-achị ọchị ya na-aja esile ihe omega na mọm imegacha ka ọ consent with this marriage na ọ nwere ike Chineke reveal gagwa ka ha ekpekwa ekpere enyi ya nwoke na-achị si ya don't worry na ya ha ga-aga na ihu ga-alụ na ekpere niile everything ekpere niile na enidiri ime na emecha na ya barikoro na nwamba na ya na di ya lụọkwala lụcha gbaa akwụkwọ na court gbaa akwụkwọ na chọọchị nụtara ya bịa dizi ime na ya dị ime ya bịa notice na nwere ihe die na hide ya na ya lakpuru n'ime abalị ogetuo gaa na another room nọrọ ebe ahụ ya chọọ ya hụ ya hụzi na ọ na-ebe emege call ya bịa dị worried tụrụ ntị ala ya nọ n'ịtụrụ ntị ala mmanya anwụọ etige berial ya sị mba na ọ opportunity ugbu a ka ya ga-eji opportunity a ka ya ga-eji gide ihe ahụ mege n'imuru ihe a na-enye die joy ya na amaghị ya ga-ewere ego gaa zụọ spy camera denwe na their bedroom denwe na their sitting room mere onwe travel were phone ya mee travel gawa berial mma ya na ihe kamera kapchọrọ awụghị ihe ji ọnụ ekwu kamera ọchọ kapchọrọ gịnị nwaanyị mba nnọ nwunye pastọ ya anọ pastọ ha nwunye pastọ ha na di ya nọ n'elu bedi ya matrimonial bedi ya ihe ha mego onwe ha wụ ihe ji ọnụ ekwu nga ka ha na-erigo onwe ha gbogbo ga erie na palọ erie na bedroom the woman agbara ọtọ complete nwunye pastọ ya gwa anyị nọ ntara mege ya interview jụga ya cross question ọ chọrọ gbaga na-ajụ ya sọ ọ wụrụkwanụ na ọ chọpụta na di echitigo ha ka ihe ga-awụ reaction ya nwaanyị mba nọmzi ya sị that the whole record nọ na phone ya na eji ya lọta ya na-agwa m ihe mgbe na ya arụ ime ọmụmụ and ya ejikwadete ya gwabekwana di ya silekwe ihe ya hụrụ na ya gwabeghị di ya nakwa na-edenwe ahụ na everything dị oke ya gbakwanụ di ya nkịta every time di ya zụga 1 or 2 na the church every time di ya send ga ego akpa ya n'aka na ya sị na ọ building the church na akpa ya kọna na sị na the pastor ọnụ n'ute ọrịa na ọ ya mere ya eji nweta ọrụ ya eji anwụgata ya hụrụ na ya denwere ebe ya nọ na ya ga-agwa that woman na ya ga-ebugodo ụzọ chigodi ya the video gwa ya na ọnwa hesitate na ya na abụọ na ya achọghị ịma ma ọ na-ere the church achọghị ịma na ego niile dị etijigodo na ọ gada send ya na akaụntụ ya direct before abịa ntụrụ baiga na the next action ya chọrọ itake plan ya wụ ịga zụrụ projector donate ya to the church na ya chọrọ ịga gbanyere chọọchị this particular video ka onye ọbụla lee ya ebe ahụ na elechazie ya pụga die court ha abụọ divorce ya enwe ihe o nwere eke yi ntutu were ka ga chọrọ ite eji eme ele nwa ya ụmụnne m nwaanyị agbowa ada nwaanyị etiwe msi nne m ya sị nwaanyị ọma ya sị enwe ihe m chọrọ ịjụ anụla m ihe niile kwuru okwu gị niile doro m anya ọ bara m na ntị ọ na-ewute in the first place mana ishiri ike nwaanyị thank you for still holding back till now ị na-agwa m ihe na-ese enwere ajụ m si na ajụ that nwunye pastọ ahụ ọ mụrụ pastọ ahụ ya si eso ọchị ụmụ n'ọpụ ụmụ ha ọ mụchagburu almost 5 na ọ mụrụ almost 5 and ụmụ ya niile yichara pastọ na pastọ ahụ rote ntị ya rụ na ụmụ ya niile chịrịchara ntị elu ka nna ha need mmadụ ile ma that man mụrụ ụmụ ha n'ihi na nna ha ntị ya torogo taa ka ụmụ ya niile ma dịka nwaanyị ntị ha tochiri ogologo m sị good now enweghị m chọrọ ka ịghọta gị nwa God disgrace bring that matter gawa straight to church you will destroy that flock mbọsị eziri dike ozi ka ọmụ mmụọ na-eso ya aga the very first day you set your foot in that church and that man ọgbakere that very day after 3 months that day ka ọ na-abịa enwere reason for that enweghị Chineke chọrọ izi gị according to you church gbawara abụọ onye ọbụla be very happy na the man no nwere n'onwe ya and iji ọnụ gị confirm of sermon that man nyere that day all that man nwere the church ya nwa nwere the calling ihe ahụ flock ya ihe ihụrụ gbadara na flock ya mana nwunye ya wụ an agent a planted to destroy that man's mission on earth gị wepụta ya na church bịa play that
audio play ihe niile they play everything there. Church ahụ ga-scatter. That woman jet from pit of hell. Mission ya in that man's life will be achieved. One. Secondly, you will be endangering that man's life because that woman may be killing that woman slowly. Pastor don't forget that ego church, everything accounts. One is in charge. We half of this country. Boot up the man. Any name and I will hear one you shake make. You know, when get they calling, how better you love that man or destroy everything. Whether that video give one opportunity, one says, that man. Give that video, everything. Where that nature he destroy, calling his flock, Chineke Korea. He no laborer, bring your people to faith. And the yours each other slowly. Not easy rich if you want to divorce your wife. It's up to you. Manake not too close. I want stop eating your food. A man to get there to go and rescue that man, not to go and destroy that man, because the way you wanted to lose, or a shameless woman in the first place, and your husband may not be the only victim. Or use another church. Or a woman on a mission. Tread carefully. Go straight to the man, the pastor himself. I want not just the weak. Maybe look for a way to reach out. Go to that man. Share this video. Share everything. Okay, may I slow one? Okay, this is two. Ye be the chebaro when you want to disgrace ye disgrace no diable lotro. Ya chokwa ni divorce ya divorce no diable lotro. Ya chokwa no your plan ya one where they call in church ya one where church. Gara ma say gichere emucha nwa ma digi ma this woman don't let anybody know yet until you get it to emucha nwa gi shike. Then you tread carefully. Omunne mo hem gwere. Ona ahu na kelugbe na nwunye pastor. Kelugbe na nwunye pastor. Ihe beg oke na ewi prod. Ihe bege nugo obegekwe na nwa egbe. Ona ahu na ni o mgbe ụfọdụ ndị pastor na-enwe calling na-enwe Chineke na-edu ha ije ekwensu abịa were eze seed ke plant ọra ha. Imagine nwunye pastor. You know today na-eme mommy, daddy, mommy, daddy, be very, very careful. Mgbe partner ngo kputere kpire, ma uru ke nwoke ekpire ke nwanyị. Mommy na church, ya uru ke nwoke ke nwanyị ekpire daddy na church. Gị na-ekwu ala. Gị nwunye ngo na-akpọ ngo aha ngo mpe ebuka ya bịa kpọ daddy. Iman na onye niile wụrụ nna, ya wụrụ ngo daddy, spiritual father, for the some spiritual guardian. Ihe niile. Tụrụ anya ala n'ihi na tụrụ anya ala. Gị hụ ka o si arị. Ọ ngo ha n'ọnụ. Enwekwa ihe unu ga-atụkwasịrị ọ ga-akụkọ comment ọnụ. Enwe ihe unu ga-atụkwasịrị unu tụkwasịrị. Unu si ga n'ihu gwere ga na church ga-akwụwachi everywhere. Unu gwa ọ ga-akụkọ comment ọnụ. Unu sokwa n'ihe go to the woman may arrest. Ihe mere between two adults. Ha nwere with mutual understanding. Enwe onye wakpuru ibe so that has nothing to do with police and army. Enwe no advice unu ga-enye. Unu enye ọ ngọ ha n'ọnụ. Udo dịkwara unu.